So what's the matter? Yeah, master. I mean, what's the problem? Why are these people here? Master, it's problem, master. Problem. Problem? Yes, master. What's the nature of the problem? Only not a single one in China. No one is so. Ajum Ikuka Gonyo Chano, nwere nsogbu anyị niile no ebe a nwere. Karịkwa ha anyị ji nọrọ ebe a okwu gbasara mmadụ taa. Ocha isekwu igoshime. Ikuka gwara m onye ọsa si ebe anyị nọ nwere onye ọbụla nwere nsogbu. Na ihe anyị kwuru tukwuru nga anyị n'ọgba ahụ mmadụ atọ nsogbu ha nwere ndị riri na ndị eri ọkweghị ọwụ. Gwa m onye ihe m kwuru gbam. Na ka ọcha gwa m ikwu ka gbo onye ọcha ikwu ka gbo onye ọcha. Nke nji bụrụ onye odibo. Agwara m na ọ bụrụ na agba m okwu. Ụda na-etinye biko. Maka mgbe njere akwụkwọ ọ bụrụ m igbu ikwu ka so na-eje na akwụkwọ. Ife maka nne mere ụnụ. Na agwa m okwu ka abụmodibo. You, what's going on? Oh. Onye ọcha soro nga abịa kono naba. No no naba no ihe berebe enwe isi. Ụna adịbe mkwado. Ọ dị mma. Also anyị abịa be ha abịa. Ọsọ anyị laba. Ka ezi ihe njiri maka ya wee bie ebe a. Etu ha ka o si chọ ka esi wee mee ya. Ọ bụrụ m ikwu ka kwuru. Ọ bụ na ọma na ọ ya ha ekpewuli ikpe. Ka ihe a jiziri wee bịawa ebe a. Ihe abụkwa ihe Ndụka gwara anyị o. Ọ bụrụkwa ihe Ndụka gwara anyị. Tell the woman to step forward. Step forward. What's her name? It's me, master. No. Ask the woman to tell me her name so that I can get to the bottom of the matter. Hey! Agbara m aka je ikwu nne m ndị ụmụnna abụọ m ochie n'afọ. Oyidia. Onye ọcha so na ọ tọrọ ifu ike gị. Gịnị? Mba ajụ m. Onye ọcha ahụ gbuola onwe ya ahụ. Oh. Ike Oyidia. Ka onye ọcha chọrọ ịhụ. Nwaanyị nọ na di. Tiakwa. Ọ na-afụ ike m, ọ chọrọ ikpu isi. Jụọ ya na ọ chọrọ ikpu isi. O ji chọọ ife ike m. Ihe na-ekwu bụ na ike kwe ọ bụrụ na ọ ka esi eme n'obodo ndị ọcha ebe o si wee bịa. Anyị ikwu ka kuchuo ọnụ gị. Nnọpem n'ọnụ gị ọzọ. M were ele ha na-akpọ were nyesi ego ọnụ mblaka ka m ga-eji nyesi ego ọnụ. Ya wụrụ ọ ka esi eme ebe ha. Ọma mbịa be anyị were ka a na-emebe ha ụtara ebe anyị. Kwere ihe ị na-ekwu ka ga-asị na iwuzi ha ọnwa afọ. Gwakwa onye ọcha ihe m na-agwa gwa onye ọcha anụ tukwuru nga na nda n'ihe ọ na-ekwu na ụlọ ihe ka o kwuru bịa be anyị ya echekwa ihu ebe ọ chara azụ ma anyị ga-ahụ ya ga-eme ya kelewechi ya kele Chukwu okike abịa ma na ọ ji anọrọ ebe a ọ kara igosi ihe eji ntị oke eme echere ihu ike nwunye lewe ihu. What's going on? Why are they looking upset? Upset. Oh, me tell the master. Me tell. Onye ọcha so no ncha niile kwụrụ ọtọ.
Uno kroto uno sono. Ngwa no eba ka gesi me yare ngwa. Ono una kroto sono. No kam no nazo. Ichi uzo. Ono ha no nazo. Onyo ha. Sono nazo. Ma kwuru gị ọtọ. Kwụrụ. What are they doing? Masa, you say upset, people upset, them is upset. No. I didn't tell them to stand up and form a straight line. Tell them to sit down. Oh. Onyocha sono no dizane. Also no dian. Ono so na achoko unu mari ahu, matu ukwu na ukwu, magokpo omiri. Ujidere m n'ukwu. Oh, ife ha na-ekwu. Unu kwatisi ukwu. Ọ ihe Ikenna butere m n'ukwu. Ọ na-atọba ime. Ikwu ka kwa gwara nga agwa na onye ọcha ji ahụ.